Yritani kaijebe Las Vegas. Yeberebe buonozo. Yritani kaijebe Las Vegas yejebe. Beluda. Eje wibo na kabia. Omunebu. Oboyebulebu. Yeberebe buonozo. Beluda. Obayeka no na bemebe munebu na ya. Yeberebe buonozo. Yekete muwe buwa buwa. Yeberebe buogani. Nanya bulo nyana bomu. Beluda. Obolu madu kawa memuo. Ji anya kaji bili. Iji anya kaji bili. Onye kana sewe nina. Odogwu na abomebe. Uwejile kwenti muweza. Madu kawe boma yaka. Semo mo kwadove. Kandulu ndeli okata. Beluda. Kandulu vawe dawa Las Vegas. Kashu vawe beluda. Beluda. Banya madu kawa memuo. Ni bedina chobeleku. Wemesi anya chota nyi bunde nyokata. Elege bwesu nya nesu yana. Banya maduka. Nyagwaduwe. Akaba koto kuododo huwe. Makaneku webegu mwa. Eberebe kulumuzo. Maduka bia dulumu kana. Maduka bia dulumu. Odogwu na Las Vegas bia dulumu. Waja tego womume. Yeberebe kuwe. Yeberebe kuwe. Waja tego womume. Waja tego womume. Yritani kaijebe Las Vegas yejebe. Webuli bamudulu ndeli okata. Mune egwarusi. Egunna mo nyelimonaka. Egunna mi bonaka nyelimaka. Beluda. Ewujimu. Anyi webanya n'ụbana kachololo. Ụbana bula anyị ngwọgọngwọgọ. Akpa mmanụ ọka. Agbabuna na Lagos. Anyị wee luo na Murtala Mohammed International Airport. Ebe ahụ ka ọ ji dị m egwu. Eze akọ. Eberizie mmanya na airport. Wele anya wee gbawa obi n'ikili. Bụlụ ndị agboro n'elu ebupulenu. Abamma ihe nwa dị m egwu. Zero kokoko. Ọjàjà gwọgwọ omume. Ọjàjà gwọgwọ omume. Yeberebe kuwe. Yeberebe bulu n'ụzọ. Maduka bia dulumu bia. Maduka bia dulumu. Anyị wee banye n'aeroplane ụgbọ na-ehe n'elu. Aeroplane wee bulu anyị wee he n'ihe. Beluda. Weze aka onye nwere agwa na. Ọgwa dọrọ ọnọdụ agba ite egwu. Anyị anọzie n'ụgbọelu. Ndị ọcha wee chịtawala anyị mmịa.
alaba mi alaba. Wọ́n mú chika chike ju paṣọ ẹ̀jẹ̀. Ọyọ chabe wo wà n'oji. Yana ẹ̀za kọ́ ọ̀nàmú n'aka n'abọ̀. Mo bá yẹ kọ́wé alaba mi alaba. Yẹ berebe wúwo n'ọzọ. Wọ́lá yìí tẹ́ miani bá máa nya. Berebe wúwo n'ọzọ. Ẹ̀za kọ́ tinye egwu uche. Miani basi amanya. Omere so belo do lawo evekulumu. Omere so belo do lawo evekulumu. Eropule nuna gan. Eropule nuna wadolo. Uwe sanyamu. Amaromu na nye lute do Las Vegas lute. Uwe na nye beline. Beline na pagolo. Beline bolo soma. Belude. Uwe wawa wawa ebewe. Uwe wawa ninitiwe. Okotoko. Jime kwe mechiwe. Ọgwa n'eluigwe ka anyị nọ iwe. N'ọgwa n'ọnwụ ka mụ nwere iwe nwere. Uwe gwawa lili bebe. Na magwara nwunye nna m mmasị ọkụzụ wee bịa. Ihe kpabụ n'obezi adị. Kedele ngesi eme. Akpa mma lili mụ n'ebe. Okokoko. Egwu ala bụ ụtago mụ. Na mmadụ ka nwene mụ ala bụ ụtago mụ. Ọgwa mụ gwara ya gbogbo. Ya butali mụ ụkpa amala sili ya. Ka mụ ji mụ ụkpa amala jebe Las Vegas. N'ugbo mụ na-atụ m egwu. Ya ebe mụ na-ahụ alili ahụ. Si ọdụ onye ga-akwali mụ nna m hụrụ n'anya. Ma ọ karịsịa wee chebe. Nna m uche n'ọnụ. Otochukwu m hụrụ ya. Uwe bede aka n'isi wee gwawa lili akpa mma. Tie uwe chi malụ eme n'imu. Mọmive dị na nsụpe ka wa gbagotere. Nwa m chika dibịa na-ene m anya. Eze ka onye anakọ ọbịa na-ene m anya. Ọwụwa jụọ m ayaka. Ayaka kedu ihe na-eti gị akwa. Si eze akọ n'ọgwa n'ọnwụ ka anyị nwụrụla ibe m. Ọ bụrụ na eluigwe bụ sọ mma. Gwa wee datapụ na mụ wee mụwa m amụ. Nwa m chika dibịa kpọọ mụ. Si na bezina ka anyị elutego Arilite International Airport na Las Vegas. Mmadụ kokokoko. Ebe ni ka ndị wee tie mkpu. Mmiri ụmụ Afrịka bụrụ oyibo. Mmadụ ka bịa duru mụ ka nna. Mmadụ ka bịa duru mụ. Belude. Ọjọta gwọgwọ ọmụma. Beberebe egwuwe. Beberebe egwuwe. Beberebe egwuwe ụzọ. Eropule n'ụgbọ na-ewe n'emuwe ebetuwe. Mụ na ndị oli ọkata wee lituwe. Ndị ọcha na-agbalị mmadụ kemgbe mmụọ. Gwawa ebulu anyị ebulu. Gwawa ebulu anyị baa n'ụgbọala. Ụgbọala uwe ebulu anyị. Ụgbọala uwe ebulu anyị wee lusie. Wee lusie ebe mmadụ ka nwere mmụọ. Ichi onye ọka ji bili. Anyị jide eme ọnụ. Mmadụ ka na anyị jide eme ọnụ. Eze dịka anyị jide aba mba. Mmadụ ka na anyị jide eme ọnụ. Mmadụ ka bịa duru mụ. Anyị wee lusie ebe mmadụ ka. Wee ọkụ okirikiri. Dili ka
Maduka, Muna Mekilimu, Yazako, Yagilasi Azunenda, Yeberebe Kulumuso, Wanati Panya Webu Maduka Wenemuwa, Kono no Chezi Yem, Debakili Buludika na Agwawa Lulu, Onyoka na Sewe Biyanu, Yababilani Swani Oko, Maduka Mule Matolo Genato, Gogo, Yeberebe Kulumuso, Ebele Kaji Webi Tepe Bilumu Wetiwe, Ebele Iwe Malemo Kumale, Ebele Iwe Malemo Bayaka, Mamaduka na Luno Cheze, Wesu Hubu, Beditili Negote Yasalabu Namba, Mamaduka Yinita Loto, Ebele Kouke Watakili Chuya Mamaka, Tomu Nejoli Bayaka, Ajihusu, Sumuna Wande Maduka Buluye, na Maduka Nabiya, Sumuna Hubu Nebe, Emerezimba Nabu Maduka Wabutani, Ikilikata Maduka Wende Mua, Odeka Anyanwu Tutu Neregota, Eberebe Bulumuzo, Onyocha Daru Waneji, Biswe na Dunu Koga Tulubi, Odurugebebu na Las Vegas, Bande Tudio Wanetilo, Wanetilo Ranina na Las Vegas, Wanetilo Ranina na Las Vegas, Eberebe Bulumuzo, Ajata Wawa Mume, Ajata Wawa Mume, Eberebe Buwe, Eberebe Buwe, Eberebe Buwe, Ajata Wawa Mume, Eberebe Las Vegas Amadema. Mas dalu no amalu no ma Arizona na echenwe igbo akụlụ anyị anọda track ọkọlụ na ije ya n'oyibo akụchazi nke anwa anyị chịkọta wee banye n'ọlụ anyị na-ekene ndị mmadụ anyị na-ekene ndị nyesonyela anyị wee bụ n'ihe a na-eme na-aga mana na mbụ na mba anyị na-ekene the CEO Morgan Entertainment Emeka nwanne ọgụ eji ọbọ ọdịka anwụ na anwụ arike ga-awalị ọjị iwe amaghị emelụ anyị na-ekene Ikenga Ọka Chifu ọzọ ajụrụ Chukwu Nzekwe ọzọ onye uke na Ọka anyị kenegiri nne arike walị ọzọ anyị na-ekene Victor Nweze Daka Nweze arike walị ọjị ezigbo nwa m daalụrụ nne Daka ama m na ịnọ mma anyị na-ekenekwe ECOWAS Steven daalụrụ nne iwe ọma melon biko onye ma akpọrọ abanye ewutekwana ụnụ ma na mmadụ erike na ara akpọcha mmadụ niile aba mana ị na-abata ị na-ashị a na-edela anyị ibe Ikenga Ọka ajụrụ Chukwu Nzekwe ọzọ onye uke sinye agha enye dị special track ọzọ onye uke emezi kpọọ manija na-echego Igbo gịnị ya kalịa ọnụ ka ọ dụzalụ nke ahụ ọ dịrọ n'ike m lụọ alụọ nke wazila abụọ mụ ka nke wazila abụọ bụ management ga-abụ maka ya na-eche ka na-eche nwa Igbo nyekwu anyị owu onu ka anyị chịkọta Ijele huye gole nuwebe aya kilimbo wa Nigeria baza sigo hene gole nuwebe man aya kinobodo gilde zalogu namba gole nuwebe aya kinobodo wa Nigeria baza sigo mbele bebe madiya ane majo gilde zalogu namba gole nuwebe Nigeria
Thank you.
Nigeria, Virginia
Michael Namo Kemeliki Engineer Michael Obedu Akena Luna Delanya Biti Webia Engineer Michael Obedu Onye Showu Namale Manya Showa Engineer Michael Koloni Gu Namale Ma Onye Mamuji Emano His Imperial Majesty, baby. Kingdom. I'm a Burundi Abuchinene mando jita obiago ka ati edito ozo. Pass me one video, one video. Okay. Oh, they're trying outside. One video. Okay. Fans Fans because oja I'm making a difference. Thanks so much for joining. Onye ka itie jita ka unu nnukwu ele nke jita ya adị. Ka itie jita ka unu nnukwu etu nke jita ya adị. Lucky Nnamdi, I'm making a gift. Odogwu. Prince Ken, Odogwu Ejemonu. Eze O Amadi, Ekebelingi, Evioma. Obidike. Ndị ọma Ejemonu, ndị na-akwado na-echewe Igbo. Ọya dịlụ nna mma. Decency na Malaysia. Mmili na-ama achala. Odogwu Ekebelingi.
Yeah. I should outside. I'm show me for life. I see it. Okay, come on, baby, see it first. Fast, onye hapo na kwa. From the name coming. I'm like an endowment Gemon on the fancy. As a man, the loon number. As a man, the loon number. Encouraging Yazelo. Was in Joe Wampo number. I had loon number. Jerome Oku Chuku Ambrose Odugo Ekemelenge. Michael Ezechukwu Ekenelenge, Ugochukwu Clinton Ekenelenge. Jerome. Ebuka obi ọrụ ọla. Fast, na kwa fast. First, I'm making ono chie akajo for Ekenelenge. Oya mulu nwa na ngula ono chie akajo for Lucky Namundi Ogugwa. Ikalika Odogu no Mambala, one name Ekenelenge. Nadiko Monezio Iboneme Choma Ekenelenge. Ile Bunem Otosi Odogu Ekenelenge. Asmoya Adeloya Obunama Eke Keteli Woni Woma Oya Yotalu ni Woma Otalu ni Woma Nkwaya Kwatalu ni Woma Okola Jiwanya Kuwe ya Nachoya Aro no bumu nebe ya nenewe Aro bianule guo ya nene Idemile gwarinde banyi bagotewe ayeka kuno bo ya nenewe Ojego kaleze yaneno nakanoko kaleze imaline kuovos yeje enene Omulege mweroye enene Omulege mweroye kanju oginandi oneyindidisi enene
Yaro mali mabele nene anameli la goma na meburake wendi kuna mona solume ke male nemo kogo nene izaluma na baye kogo nene gidi yaro bala wa chinemali nene onyama jeje badanule bala biya ile kuna mabesi ogi kodo na pone malaga nene ile kuna mabesi ogi na yaka kendelege nene ono chiaka jowo wa chinemali akaniji ọwọ́ bẹ́ẹ̀ ní gàdélé lọ́kì náà mú sí ẹ̀gbùgbù wa gbogbo ẹsẹ̀ ní gàdélé ìmọ̀nà rẹ̀ wọ́n gbogbo ọmọ wa omi ìdóòwò bí àwọn nẹ́mú ebe náà wà náà yẹ ká nẹ́ẹ̀bẹ̀ oyè tí yẹn ní búrú ẹ̀ ń dé nù. Ọbụdị onye ga-ebu ya ihe chi na-akwadoro n'elu ya dị ihe ga-eme ebu ga-ebu nega ebu uwe m n'elu ya ka mụ na ya ọchị m ebu na-ebu n'ikolobịa ndelu dadele President na Mozambique gika dona President wa welugo ya injecha ya mwati President ya ewe na wana ya kane kabara na mundi Christian eze bueche onye zeko duna po Namuwa Ibona metu modinkili Odogu bondina na bodo Onye zekodo na po Nawe ya kambe Chukwe keshe kendenu Onye buna werawo Uwe bata Uwe legu Sebu memi budu monana mawale nanyala akala chumo nyalemuwa Eza konye mwerabwa akala chumo nyalemuwa akala chumo nyalimu nenu Oji abale mumba wewe nanu kwa yakanebe Ebukobi Malaysia Ebukobi Odogu Malaysia Ebukobi Biadulumu Anyegeje Hwe Malaysia Ebukobi Gika Dona Odogu Ọlọ́ọ̀dà Samuel ọjọ́ ẹ̀sẹ̀kọ́ dùnà bọ́ ìpapọ̀ wá sùdì Michael ọjọ́ ẹ̀sẹ̀ òdògún ìdí Michael ọjọ́ ẹ̀sẹ̀kọ́ dùnà bọ́lé bá ìyá iye kòkòkò ọlọ́ọ̀dà Samuel òdògún ní Egypt. Odogun Egypt biya olóòtú ọ̀sán na bọ̀. Odogun Nataro Egypt olóòtú ọ̀sán biya. Onye mmiri okwu ya n'elu onye ọrụkọ n'elu. Ihe manakọ n'ele olóòtú Samuel. Eze ọdọmọdụ n'ala ụlọ. Ebunega. Onye kwụzịrị kacha ihe na-akwụsị agba mma bịa n'ụlọ elu. Agba mma n'ọka ihe ebelu.
na-abọ mmụọ ebe ahụ ka anyị ga-anọrọ eti efeli chukwu egede mana anyị ga-akasịsị wee jebe ebe ekpele m na-ekpe niile ka mbe na-agwa n'ime egwu onye malinya amali ya nke onye na-amara onye amaghị Odigbo dịka ọdụ na-akpọ obi adada na nọọba odogwu na Etiopia odogwu oge ma ọwa welugbo bịa n'ụlọ eme n'ike kisili na ọdụ na-akpọ ugorukeleta onye eze na nkenele gị elele chinegalụwa bịa nekenezubi Michael odogwu ugobe oyibo oke nwa n'ugbelu eze digbo na Sri Lanka ya magahwa Disemba ịgbamuyiju belu wee tụrụ ugo ijele na agba ọgwanijele hụ n'ọgbọ ya ka na-ebe maka na ijele bụ n'isi rili nne ị na-anụ ka mụ na-ebe na ana na-ata azụ anyị kara na-achịta azụ ngwanụ fensị m anyị ebubulie ebe nwe ka ọ dịwa aka ya abatakwa ọzọ anyị ebubulie jos onye na-apụ ozugbo onye na-abatakwa Chief, you are called to life. France, ka anyị dọbili ka anyị wee na-achịta azụ